n'afa Nna na Nwa na Mmụọ Nsọ. Amen. Ka ngọzi nke onye nwe anyị Jesu Kristi na ịhụnanya nke Chukwu Nna na ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ na-enye dịrị unu niile. Ụmụnne m na Kristi, n'ụka Katọlik gazuru ụwa niile, anyị na-eme tata nnukwu mmemme nke atọ n'ime otu dị ngọzi, the Holy Trinity. Anyị na-ekene Chineke maka ọmalịcha ụbọchị tata, na-ekene Chineke maka ngọzi ya niile, na-ekene Chineke maka onyinye nke atọ n'otu dị ngọzi, Chukwu Nna, Chukwu Nwa na Chukwu Mmụọ Nsọ, ka nke si dị ka ibie si dị, n'ihi na ha atọ bụ ofu Chukwu n'ibe ya ahụ. Ka anyị na-ekene Chineke maka ihe ndị a niile, ka anyị na-ewele onwe anyị, na-ewele ezinụlọ anyị, na-ewele atụmatụ anyị niile dị mma, na-erunye n'aka atọ n'otu dị ngọzi, wee na-ayọ nchekwaba ngọzi n'odudu ha. Anyị nwekwazịla ọtụtụ ebumnobi ndị ọzọ nke anyị ji gbakọta ọnụ n'aja masị n'ụwa, ka anyị runatazia na isi ala runye Chineke ebumnobi ndị ahụ niile. Anyị na-echetakwazị n'ụzọ pụrụ iche ọtụtụ ụmụnne anyị ndị yọlụ ka anyị cheta ha n'aja masị n'ụwa, ndị otu anyị ndị Charismatic Group nke St. Fortunata, na ayọ nchekwaba na agamniru ndị parish ndị St. Fortunata niile na ndị Charismatic Group niile. Ezinụlọ Benedict Ezisi na ayọkwazi ka Chineke zọpụta ya n'aka nyanya. Anyị na-echetakwazị ọtụtụ ụmụnne anyị ndị a ndị rapụgoro ụwa n'ụwa, mmadụ dịka Moses Chiemeka Okorama, Justina Udegbua, Anthony Chibunna Okeke, Ifeanyi Nwachukwu, Azọrọ Njọkụ, na nwanne anyị nwoke Leonard Nwalozie, onye nke a ga-eni n'izuụka na-abịanụ, izuụka n'ụwa anyị banyere. Anyị na-ayọ ka Chineke narụ mkpụrụ obi ụmụnne anyị ndị a niile na ndokwa. Ụmụnna, ka anyị kwado onwe anyị nke ọma maka nnukwu eme nke Yukarịstịa n'ụwa site n'ikwupụta njọ anyị. Ekwupụta m gwa Chineke ji ike niile. Ka Chineke ji ike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị, duru anyị na ndụ ebebe. Otito dịrị Chineke n'elu kasị elu.
Chineke nna izitere ụwa okwu nke eziokwu na mmụọ nke ido nsọ were mee ka ihe omimi gị dị ịtụnanya chawapụta n'ihu mmadụ. Biko mee ka anyị bụ ndị na-ekwupụta ezi okwukwe mata ebube nke atọ n'otu dị ngọzi dị ebighị ebi, ka anyị were sekpere ịdịkọ n'otu dị ike ebube eze gị. Anyị yọrọ nke site na dị nwe anyị Jesu Kristi nwa gị, onye gị na ya dị ndụ na-achị na ịdịkọ n'otu nke mmụọ nsọ, otu Chukwu site n'ụwa ta ụwa niile. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ Ọpụpụ. N'ụzọ ụtụtụ, Mozis buru mbadamba nkume abụọ rigoro n'ugwu Sinai dịka Onyenwe anyị nyere ya n'iwu. Mgbe Onyenwe anyị rịdatara n'ụdị urukpu, o soro Mozis guzoro wee kwupụta na aha ya bụ Onyenwe anyị. Onyenwe anyị wee si otu a gafee ya n'ihu tie mkpu sị, Onyenwe anyị, Onyenwe anyị, Chineke onye amara na onye ebere, onye na-anaghị ewe iwe ọkụ, ma ọ bara ụba n'obiọma na idebe nkwa o kwere. Mozis wee gbuoro ya isi ala n'ikpere ala. O wee sị, Onyenwe anyị, ọ bụrụ na ihe m na-amasị gị, bịa ka anyị na gị soro. N'ezie, ha bụ ndị isi ike, ndị na-adịghị ekwe ekwe, ma gbaghara ajọ omume na mmehie anyị. Nabata anyị ka ndị nke gị. Okwu nkosebụwa. Otito na ebube dịrị gị ebighị ebi. Onyenwe anyị Chineke nna nna anyị ha, ngọzi dịrị gị, otito na ebube dịrị gị ebighị ebi. Ngọzi dịrị aha nsọ gị dị ebube. Ebube na otito kacha elu dịrị gị mgbe niile. Ngọzi dịrị gị n'ụlọ nsọ nke ebube nsọ gị. Otito na ebube kacha elu dịrị gị ebighị ebi. Ngọzi dịrị gị n'oche eze nke alaeze gị. Otito na ebube kacha elu dịrị gị ebighị ebi. Ngọzi dịrị gị bụ onye na-esi n'oche eze gị nke dị n'elu ndị mmụọ ọma wee na-enyonye anya n'omimi nke ụwa. Otito na ebube kacha elu dịrị gị ebighị ebi. Ngọzi dịrị gị na mbara igwe. Otito na ebube dịrị gị ebighị ebi. Ihe ọgụ nke abụọ. Ihe ọgụ ewetara n'akwụkwọ ozi nke abụọ Pọl dị asọ degara ndị Kọrint. Isiokwu: ka ngọzi nke Onyenwe anyị Jesu Kristi na ịhụnanya nke Chineke na ịdịkọ n'otu nke mmụọ nsọ na-enye dịrị unu. Ụmụnna m, na nkwubi okwu m nọdụnụ mma,
gbaanụ mbọ ka unu zuo oke n'ihe niile. Tinyenụ arịrịọ na ndụmọdụ m n'obi, were n'otu obi na-eme ihe, na-ebinu n'udo. Chineke nke ịhụnanya na nke udo ga-anọnyekwara unu, na-enyerịtanụ unu ụdị ekele nke udo ahụ ejiri mara nwanne na nwanne. Ndị nsọ ndị mụ na ha nọ na-ekelekwa unu. Ka ngọzi nke Onyenwe anyị Jesu Kristi na ịhụnanya nke Chineke na ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ na-enye dịrị unu niile. Okwu nke ose bụ ụwa. Otito dịrị Nna na Nwa na Mmụọ Nsọ. Chineke ahụ dị adị bụ onye dị ugbu a na onye na-abịanụ. Haleluya. Onyenwe anyị nọnye n'ụlọ. Ihe ọgụgụ nke ha si n'Oziọma dị nsọ nke Jọn dere. Jesu gwara Nikodemus sị, Chineke hụrụ ụwa n'anya nke na o nyere so otu nwa ya ka onye ọbụla nke kwere na ya ghara ịla n'iyi, kama ka o nwee ndụ ebighị ebi. N'ihi na Chineke eziteghị nwa ya n'ụwa ka ọ maa ụwa ikpe, kama ka ọ zọpụta ụwa. Agaghị ama onye kwere na ya ikpe, ma amaalarị onye na-ekweghị na ya ikpe, n'ihi na o kweghị na nwa ahụ Chineke mụrụ naanị ya. Oziọma nke ose bụ ụwa. Ụmụnne m na Kristi, otodrinu Jesu, onye jisi ike, onye gbakọta ya alụ, na-enyere ya aka. Obi bụ m sọ aṅụrị na New York ji nwayọọ nwayọọ na-emepe nwayọọ nwayọọ. In the last 3 months, izu ụka 3 gara aga, tata bụ ụbọchị mbụ na-ezute trafik ya. Jiri nwayọọ. Tata bụ ụbọchị izi m na-ezute trafik na Belt Parkway. Wee sị wow, n'obodo anachiatabago nwayọọ. Nyaba anyị na-ekene Chineke na nyabụ nyanya na ọnwụ emelighị anyị, na anyị na-asị nyabụ ọnwụ kedu ebe ike gị dị.
n'ihi na anyị nwere ụdị nwa anyị Jesu Kristi onye karịchalụ ihe niile karịkwazị ma ọnwụ. Tatakwazi n'ụzọ pụrụ iche ka ụka na-eli nnukwu olili atọ n'ime otu dị ngọzi, the Holy Trinity. Chukwu Nna, Chukwu Nwa na Chukwu Mmụọ Nsọ. Ana afọ anụnwa na-adị n'ọnụ anyị mgbe niile. Mgbe ụfọdụ anyị na-enwe ike kwupụta ya consciously, mgbe ụfọdụ anyị ekwupụtakwanye ya na-amaghị ama. Ị ga-enene ụfọdụ n'ime anyị na-echeta ekpe ekpere na ha teta ụla, maka ama m na ọtụtụ adị echeta ekpe ekpere, mana ndị na-echeta imere aka imepere anya ozugbo, ihe nwere ike ịbịa gị n'iru ozugbo ozugbo bụ n'afa Nna na Nwa na Mmụọ Nsọ. Eduo nke mbụ n'ihu gị, which is where this ebe amamihe gị dị. Eduo nke ọzọ n'obi gị, ebe dị nwe anyị Jesu Kristi nọ, obi dị asọ Jesu. Eduo nke ọzọ na your arms, ebe ike gị dị. Mmụọ Nsọ bụ ike anyị, our strength, our power. Mgbe ụfọdụ anyị chọkwa n'ili nri, ndị na-echeta ekpere tupu ha elibe nri, ha na-ejikwa anya bụ akara nke obe were ebido. Anyị chọkwa n'ime mmadụ baptizim, ọsọ ya bụrụgodị nwa ọfụ, anyị na-ebu ụzọ kwucha okwu niile a ga-ekwu. Ekwucha okwu niile ahụ a ga-ekwu, ma ọ bụrụ na a sịrị nwatakịrị ahụ abaptize ya gị n'afa Nna na Nwa na Mmụọ Nsọ, ịma na baptizim ahụ enwere isi. Na bụ n'okwu a ka ọ ga-abịa ekwuraa baptizim eme gịnị? Baptizim na-asala ọkụ, maka na nwatakịrị a na-abata n'ụlọ ụka, ma ọ bụ okenye ahụ na-abata n'ụlọ ụka n'afa Nna na Nwa na Mmụọ Nsọ. Ịbanyekwana n'akwụkwọ nsọ ọfụma, ị ga-afụkwazị na okwu n'ụwa gosipụtara onwe n'ụzọ dị iche iche. Mgbe a na-achọ imedi nwa anyị Jesu Kristi mmiri Chukwu, akwụkwọ nsọ si anyị na ozugbo Jọn rụkwasachara ya mmiri, Jọn amekwuru n'afa Nna na Nwa na Mmụọ Nsọ, maka na nwa ahụ nọ ebe ahụ. Ya bụ na Jọn emechara ya mmiri Chukwu, ya bụ dị nwa anyị Jesu Kristi kwuru nduru bụ Mmụọ Nsọ wee bịa nọdụ n'isi. Ozugbo nduru ahụ na-anọdụ n'isi, onu wee si n'urukpuru wee tie wee sị, nke a bụ nwa m fụrụ n'anya, onye ihe na-amasị m. Ebe a so n'ebe izizi anyị fụtụkwalụ n'akwụkwọ nsọ ike Chineke yana na-atọ n'ime ofu dị ngọzi. Egosipụtakwara ya obele mgbe a na-achọ ịtụrụ ime dị nwa anyị Jesu Kristi, mgbe angel bịakwutelụ Virgin Maria wee sị ya na ị ga-adị ime nwa nwoke, na ọ ga-abụ nwa Chukwu, na nwatakịrị ahụ ga-ejupụta n'ike nke Mmụọ Nsọ. Esi etu a na-egosi anyị ofu abanyekwala mgbe ụka banyegoro ọfụma. Ndị batachala ọfụ n'ụka mgbe ahụ, mana Acts of the Apostles egosi na ọtụtụ n'ime ha emelụ mmiri Chukwu, na-emelụ ha mmiri Chukwu ahụ n'afa Nna na Nwa na Mmụọ Nsọ. Gịnị ka anyị ji ekwu? Chukwu ọ dị abụọ, ọ dị ịtọ, n'afa Nna na Nwa na Mmụọ Nsọ. Ya bụ okwu n'ụwa na-akpọ Trinity dịka oyibo, ewetara ya na akwụkwọ nke ndị Latin a na-akpọ Trinitas. Onye izi bụ ụzọ aka okwu a wee kpọọ ya afa, maka na ịbanye n'akwụkwọ nsọ enwere ebe ị ga-afụ edelu Trinity, mana ihe ị ga-afụ bụ ebe e kwuru maka dị nwa anyị Jesu Kristi, fụ ebe e kwuru maka Nna ya, fụ ebe e kwuru maka Mmụọ Nsọ, mana ime afụzi that word, okwu ahụ akpọrọ sị Trinity, ime afụ ya n'akwụkwọ nsọ niile. Mana onye wepụtalụ ya bụ okwu bụ onye nnukwu nkụzi ụka a na-akpọ Tertullian mgbe ọ na-achịgharị uche wee sị Chukwu Nna, Chukwu Nwa na Chukwu Mmụọ Nsọ, o wee si na okwu Latin wee pịkọọ ya ọnụ wee kpọọ ya Trinitas. Ụka wee jizie ya wee na-akụzi nkụzi anyị ji were eme Holy Trinity tata. Ewesị anyị na Chukwu ịtọ ọnụnwa na ha bụ 3 persons, na mmadụ ịtọ, mana ha rara anya na mma
maka na ha bụ one substance. Mma asụ ndị nke a n'oyibo, 3 persons but one substance. Ya bụ na ha niile nwere ọlụ nke ha iche. Chukwu nna nwere ọlụ nke, Chukwu nwa nwere ọlụ nke, Chukwu mmụọ nsọ nwere ọlụ nke. Not 3 persons, mana ha bụ one substance. And one substance ahụ bụ gịnị? Na ha bụ Chukwu. Ọnya mere ịbanye n'akwụkwọ nsọ, ị ga-afụkwa ebe dị nwanne anyị Jesu Kristi na-asị na ọ bụ naanị ihe m fụrụ nna m na-eme ka m na-eme gịnị ka m na-eme. Ọ sị na mụ na nna m bụ ofu, na enwere ihe dị iche na mụ na ya. We are one in substance. Na anyị bụ ofu, na enwere ihe dị iche. Ọ sịkwazị na aga m ejekwuru nna m, na mgbe m ga-ejekwuru nna m, na aga m ezitere unu mmụọ nsọ, mmụọ nke m, mmụọ nke nna m, na mmụọ m ahụ ga-akụzizila unu ihe niile unu amarọ, na m amarapụnata unu dị ka ndị nwere nna. Mgbe Filip na-ajụ ya, ngwa gosikwana anyị nna ahụ ka anyị soro fịa. Ọ sị Filip, ihe niile isogolo m n'ụwa anụnwa, ya bụ na ihe ị na-ekwu bụ na ị mara onye m bụ, maka na onye fụrụ m emego gịnị afụgo nna, maka na anyị bụ ofu. Onye mere ịbakwa n'akwụkwọ nsọ n'ihe ọgụgụ nke mbe wete n'akwụkwọ nke Exodus egosipụta anyị maka nna. Ị bịa na ihe ọgụgụ nke abụọ egosi anyị okwu anyị na-ekwube na mbido Mass maka Chukwu nna, Chukwu nwa na Chukwu mmụọ nsọ. Now ụka na-akpọ ihe a nnukwu dogma. Anyị ihe o ji welu sie ike bụ na mmadụ ada aghọtachakwanụ Chukwu aghọtacha. Chukwu ada anọ n'isi. Kedu ebe Chukwu na-anọ? Ọ na-anọ n'obi anyị. Onye mere na deji amamihe wele achọta Chukwu. Ifuru onye ọbụla si na ya ma ihe ọfụma, ana mbọsị ọbụla ịchọta nwuru Chukwu, mbọsị ọbụla ịghọtachara ihe a bụ Chukwu, ọkwụsị bụ Chukwu. Maka na ihe o ji bụrụ Chukwu bụ na ime aghọtachi ya ọfụma nke iji bụrụ mmadụ. Maka na sọọsọ ihe ị nwere bụ isi, ana isi mmadụ ada aghọta Chukwu maka na isi gị pelu mpe. Mana kedu ihe eji aghọta Chukwu? Ọ bụ obi, maka na n'obi ka okwukwe dị, n'obi ka ịfụnanya dị, n'obi ka agamniru dị, n'obi ka mmekọ nwanne na nwanne dị. Ofu onye melụ ka ya were isi wee chọọ Chukwu n'ụwa bụ ofu nnukwu onye ọkachamalụ a na-akpọ St. Augustine. Ụfọdụ n'ime anyị ga-agụgụ akwụkwọ maka St. Augustine rinne. Ọ bụrụ na enwere ndị ma akwụkwọ n'ụka, St. Augustine n'ụwa so na ndị ma akwụkwọ rinne. Ya bụ mgbe ọ nọ na-agụ nkụzi Tertullian anụnwa na nkụzi ụka ndị ọzọ banyere atọ n'ime ofu dị ngọzi n'ụwa, isi wee si ya mba, kedụzi ka ofu, ịbụọ, ịtọ ga-esi wee bụrụkwa ofu? Ọ sị mba na ọ mekwa omume. Maka na ndị be anyị na-asụkwe mgbe anyị na-agụ elementary school, etu ndị nkụzi si akụzila anyị mgbe ahụ, ma mgbe anyị na-agụ nta akara. Ọ sị 1 ewepịa 1, onye nkụzi ọsị gị ọ ga-ekwe omume. Esi ya mba, maka na 1 ewepụrụ 1 adịghị ekwe omume. Ewepụzie 1 na 1, kedụzie nke fọnụ? Ọ 0, so ọ mekwe omume. Na bụ ọgba Augustine ngalị, kedụzie etu 1 na 1 na 1 ga-esi wee bụrụ 1 instead of ịbụ ịtọ ọ bụrụ ofu. Augustine welụkwalụ ngwongwo ofu ụbọchị, maka na onye ọkacha amalụ ka ọ bụ. O welu jebe n'akụkụ mmiri, maka ije n'ebe akụkụ mmiri, ikuku mmiri na-efeta ebe ị nọ, isi ga na-ajụ oyi, inwe ike na-eche echiche na-echebi ime. Ka Augustine na-agbakọzi Chukwu nna, Chukwu nwa, Chukwu mmụọ nsọ, ofu Chukwu, ọ gbakọkata ihe a mba. Ọ sị mba na nna dị ka ha ọ na-aghọ anyị aghụghọ, kọwaa na ihe ọfụma. Ka ọ na-agbakọzi ya, ọ nọkọtazi afụ ofu nwatakịrị, ka nwatakịrị ahụ kwụ n'akụkụ ya bụ mmiri. Nwatakịrị a were iko, o jee na ya bụ mmiri kute nnukwu mmiri, jekwazịa nwatakịrị nwere obere onunu o gwuru n'akụkụ mmiri ahụ, so o jezie were ike ahụ kute mmiri, o je gbanye n'ime obere onunu ahụ, ọ gbapụkwa ọsọ. Nwatakịrị emekọtazie ihe a. Augustine kwụsịzie echiche ọ na-eche megene nenebezie nwatakịrị a. Uche bụrụ, kedu ihe nwatakịrị a na-eme? Nwatakịrị a dị ka enwere ihe ọ na-alụ tata. Wee nọkọtasị mba ka ya kwụsịgodo echiche a wee jụọ nwatakịrị a ajụjụ. O wesị nwatakịrị a, kedu ihe ị na-agbalụ iru na azụ eme? Nke ị na-eje ekuru mmiri, ikurukwa mmiri je gbanye n'onunu a, kedu ihe ị na-eme? What do you intend to achieve? Nwatakịrị nwa wee nekata ya bụ Augustine sị,
na ihe a chọrọ ime bụ na nnukwu osimiri nwa na ya chọrọ ịgbalụcha mmiri niile dị na ya megịnị gbanye n'ime olulu a. Ọgọstin nenebie sị ya na afụgo na ịmara ihe ncha ncha, kedu ka ị ga-esi wee gbalụ mmiri dị na nnukwu osimiri nwa wee gbanye n'ime olulu a, na o gosi na enwere ihe ị na-alụ n'ụlọ gị naba n'ụlọ ka ije nyelu nne gị aka. Nwatakịrị wee sị ya mba na ya maana na mmiri nwa dị n'osimiri a ga-eme gịnị ga-agwụ n'ime oghere nwa. Ọgọstin sị ya kọmọn si ebe a na ka ije nyelu nne gị aka. Nwatakịrị sị ya na ọ kpọgoro nne nwa na-ezuzu ezuzu na ọkwụrụ gị nwa bụ Ọgọstin na-ezuzu ezu. Ọgọstin sị ya kedu etu ọ bụ? Ọsị Ọgọstin na echiche ịnọ n'akụkụ mmiri nwa eche dị ka echiche onye na-achọ ịgbalụ mmiri osimiri nwa niile wee mee gịnị gbanye n'obere oghere nwa. Ya bụ na oge bụ Ọgọstin bụ onye na-ezuzu ezu na ọ bụrụ onye nwa. Mgbe ka Ọgọstin ghọtara ihe a na-eme onwe asị anyị na etu aka asị wee gasị na ozugbo nwatakịrị a na-ekwucha okwu nwa, Ọgọstin wee nweta onwe were tinye aka n'obi, nwatakịrị ahụ were fuo afọrọzie anya. Ọgọstin wee sizie ebe ahụ wee developụzie nnukwu nkụzi banyere Holy Trinity. Ya bụ ụmụnne m, nkụzi nwa abụrụ nkụzi anyị ga-eji ọgụgụ isi mmadụ were ghọtacha, mana ofu nnukwu ihe anyị ga-amụta na ya bụ ịfụnanya dị n'etiti Chukwu nwa, ịfụnanya dị n'etiti nwa, nna na mmụọ nsọ. Anyị bụrụkwa n'ụdị ịfụnanya nwa bata n'ezinụlọ, ọ ga-eyikwanụ ihe dị ka ebe nwoke jelu nụta nwaanyị. Ị na-eje nụta nwaanyị, a na-asị gị na ime abụzi sọọsọ gị, na ọ bụzi gị na nwunye gị. Bifọ ị na-akpabụ sọọsọ gị, na-agagharị sọọsọ gị, mgbe ị chọrọ ịpụ ịpụọ, mgbe ị chọrọ ịbata ịbata. Mana kịta na-asị gị mba, ije nụta nwaanyị na asịzie gị n'ọnụta mbọsị unu ga-abịa ịgba akwụkwọ, a na-ene n'ụlọ na-abasị unu na ụlọ ama abụzi mmadụ na-abụ ọzọ, na unu ga-abụ gịnị, na unu ga-abụ ofu, maka na ihe ọbụla Chineke jikọrọ ọnụ na mmadụ apụrụ ime gịnị ikewe ya. Ị na-ekwe amen. Ọkwa ụbọchị a ka ị na-afọmụ Trinity nke gị without knowing. Dị na na-emezi ka a na-eme dị ka dị na nwunye, ụnụ amụrụ ụmụ megịnị dobe, mụta nke mbụ, mụta nke abụọ, mụta nke ịtọ. Ụnụ afọmụgo the bond of Trinity. Kedu ihe o ji bụ Trinity? Now enwego 3 persons, enwego nna, enwego nne, enwego ụmụ. Ụnụ ncha niile bụ persons, mana ụnụ ncha bụ ofu. Ụnụ ncha bond go to become one. Now gịnị na-eme n'ezinụlọ? Ihe na-eme n'ezinụlọ dị iche na ọ bụrụ na ezinụlọ anyị ebe Chineke ji modelụ ya based on this Trinity. Ọ bụrụ na ezinụlọ anyị dị iche iche na-enene nkụzi Trinity n'ụwa anya ọfụma, ịma na ezinụlọ ga na-afụ onwe ha n'anya. Mana anyị ada ene ya anya, anyị ada echekwa echiche banyere ofu nnukwu ihe jikọrọ this Trinity ọnụ bụ they are selfless. There was no selfishness in their lives. Onye ọbụla na-ewelu onwe enye. Ọ na-mere dị nwa anyị Jesu Kristi, unu n'anya mgbe ọ kọ n'elu obe, ọ na-asị nna na ọ bụkwanụ na ihe a ga-ekwe omume ya wepụrụ ya afụfụ n'ụwa. Mgbe ọ nọ na garden, si wepụrụ ya afụfụ n'ụwa na afụfụ erika, na ọ bụ na ọ ga-ekwe omume, mana ọ sị nna mana ọ bụrụ obi ka a ga-eme, na ọ bụ obi gị ka a ga-eme. Now dị nwa anyị Jesu Kristi nwekwara ike sị na ya matazi ya bụ afụfụ selfishness. Nya matazi after all, kedu ihe a ga-eji weta afọ wee zọpụta ndị mmadụ? Kedu ihe a ga-eji wekpe ya ntụ n'aka wee kpọọ ya ube n'akụkụ ka wee zọpụta ndị mmadụ? Selfishness. Mana ọ sị nna na uche gị ka a ga-eme, o wee nwee iketa anya bụ afọ. Chineke wee were okwu mmeri wee kpunye. Mana gị na-emekwa n'ezinụlọ anyị tata? Selfishness. Nwoke na-achọ nke ya, nwaanyị na-achọ nke ya. Yet unu pụtara n'ọta, mbọsị unu gbagota n'ọta, ihe kwuru bụ ihe Chineke jikọrọ ọnụ mmadụ ekewanye ya, anụ unu ga-abụzi ofu. Ọ bụrụ na ezinụlọ fụrụ onwe ha n'anya dịka Trinity, eche m na aṅụrị tọrọ atọ aka na-adị n'ezinụlọ anyị. Mana maka na anyị afụrụ onwe anyị n'anya rinne, maka na anyị dị selfish and egoistic, onye ọbụla na-achọ nke ị na-ajụzi kedụzi ihe unu ji bịakọta ọnụ? Ọ bụrụ na ị ma na ị chọrọ ịdị selfish, why are you together?
kedu ihe unu ji gbakọta ọnụ? Unu aka nọdụ, onye ọbụla nọdụla onwe from beginning, rapụ ịlụ dị ya bụ di na nwunye. Ebe ị ma na ịlụ onye bụ di na nwunye, na ime nwe ike ka gị na nwunye gị nwee ike na-emekọ etu o si kwesị ekwesị. Mgbe ụfọdụ ị ga na-afụkwa that manifestation. I remember one day, o nwere a very very good friend of mine. Mgbe ụfọdụ enwe ihe m na-eme maọbụ enwe ihe m chọrọ ịjụ ya ma ọ ga-eje, nsị nna ị ga-eme ihe dị etu a, ihe dị etu a, ihe dị etu a. Ọ sị m oke, ngwa mgbe ya nala oke, ya jụọ nwunye ọ ga agwa nwunye ka ha wee mazi etu ha ga-esi wee mie ma ga-eme. Asị m oke. Dene ngwa n'ụbọchị ọzọ ihe dapụtara, njụọ nwunye sị ị ga-emenwe ihe dị etu a, ihe dị etu a. Ọ sị m nsị oke. Dene olukwa another day, nkwe mụ na di na-ekwu, wee sị oke, ọ ga-eje nwe ebe dị etu ebe dị etu a wetara m ihe dị etu a na ekwesịrị ije wee mee ihe dị etu. Ọ sị m oke, elu oke ha jụta nwunye mara etu ha ga-esi wee mie. Olukwa ụbọchị ọzọ another thing kwa, njụkwa nwunye sị m na ya ga-emie. Nnọkọta nsị ya mba kwụnụ na etu isi azakwa n'ihe a na ede aza ihe a ka onye na-akọnsọlt ihe na ọ na-abụ njụọ di gị na di gị ya sị m ya nalụgodi ka ya jụta gị, mana njụọ gị ikweta tupu ịgwa ya. Anyị kwetasịa tupu ịgwa ya, what of ịgwazịa ya ọsịzịa mba? Na ọsịzịa mba gịnị ga-eme? Isi ya mba na ị ga-emelili ya na ikwetago. Mana ọ bụrụ na ị ghọtara etu esi kwesị, maka na nke ọbụla na-erespekt nke ọbụla. Trinity, Chukwunna na-erespekt Chukwunwa na-erespekt Chukwu mmụọ nsọ. Ọ bụrụ na enwere ya bụ respect, ifu na onye ọbụla ga-echelu, you cannot accept maka unu na-abụbụzi ofu. There should be dialogue. There should not be self. Ama na-enwezi onwe, a ga na-enwe njikọ ọnụ. Ezinụlọ gị ọ dị mma tata? Ịfụnanya tọrọ atọ ọ dị n'ezinụlọ gị tata? Gịnị bụ ihe na-egburi ezinụlọ gị tata? Ọ bụ selfishness ji ezinụlọ gị tata? Ọ bụ self-centeredness ji ezinụlọ gị tata? Ọ bụ egoistic ji ezinụlọ gị tata? Gịnị ji ezinụlọ gị? Gịnị bụ ihe butere onye bụ oke ọgbaghara ada edozi n'ezinụlọ gị tata? Ezinụlọ gị kwesịrị ịnọ n'udo. Ezinụlọ gị kwesịrị ịnọ n'ịfụnanya. Mana oke ọchịchọ mmadụ ada ekwe ka ị wekọta ezinụlọ gị ọnụ because you are selfish. Anyị na-amanifest ya mgbe ụfọdụ ị ga-afụkwu ma ego ile n'anya ihe na-esekarịrị ezinụlọ dị iche iche okwu na be anyị. Mana Amerịka nwa ezinụlọ ndị Igbo gị na-esekarị okwu ego ego ego. Onye aka nwe, onye akara nwe, onye a na-eweta ona, onye a na-eweta ona, onye a na-eme nka, onye a na-eme nka, onye a na-ezu ego, onye a na-ezu, onye a na-ezo ezo, onye a na-ezo, onye a na-ewepụta obele, onye a na-ewepụta nnukwu. Ego ego ego. Mana ama na ọ bụrụ na ezinụlọ na-enwe ike nọdụ ala kpakọọ ọnụ, onye ọbụla amalụ ka ume biera, unu ejikọ ọnụ ọfụma mmanụ na unu abụrụzi mmadụ ọzọ na unu bụ ofu. Ifu na aṅụrị ga-atọ atọ ga-adị. Ya bụ ihe nkụzi nwa na-ajụ bụ na gị tata bụ, am I selfish or am I self-giving? Anọ m ya maka onye ọbụla nọ n'ezinụlọ ka anọ m ya maka sọọsọ onwe m? Kee maka ụmụ gị. Ugboro one ka ị na-akwụ ụgwọ akwụkwọ, ugboro one ka ị na-eweta ego for upbringing of your children? Ka ị rapụrụ ya sọọsọ nwunye gị ka ọ na-ebu? Ugboro one ka ị na-eweta ego maka upbringing of your children? Ka ị rapụrụ ya sọọsọ di gị ka ọ na-ebu? Selfishness is very dangerous, but self-giving is the spirit of the Trinity. Ka Chineke onye fụrụ anyị n'anya nye anyị mmụọ nke inye onwe anyị maka ezinụlọ anyị. Ka nkekọ nke ịfụnanya nke ezinụlọ batakwa ọfụma n'ezinụlọ anyị dị iche iche, ọkacha ezinụlọ ndị nọ n'ọgba aghara.
ka o wepụla anyị mmụọ nke selfishness ma kụnye mmụọ nke ịfụnanya ga-atọ atọ site na Kristi Onyenwe anyị. Amen. Ekwe m n'otu Chineke na-ajụ ike niile n'igwe na ala, n'ihe dum a na-ahụ anya na ndị anaghị ahụ anya, n'otu Onyenwe anyị Jesu Kristi, so otu nwa Chineke mụrụ, nna mụrụ tupu ụwa tụ ụwa niile, Chukwu si na Chukwu, ihe si n'ihe, ezi Chukwu si na ezi Chukwu, a mụrụ ya amụ, eme ihe eme, ya na nna bụ otu ihe n'ihe ha ji bụrụ Chukwu, na ya mee ihe dum, onye maka ihe anyị bụ mmadụ na maka ihe nzọpụta anyị si n'eluigwe gbadata, dara na Virgin Maria, site na mmụọ nsọ, ọ bụrụ mmadụ, abịa kpọgbue ya n'obe n'ihi anyị, n'oge ọchịchị Pontius Pilate, ọ taa ahụhụ, ọ nwụọ, enye ya, o bilitere n'ụbọchị nke atọ ka akwụkwọ nsọ siri kwuo, ọ rọgoro n'eluigwe, nọdụ n'aka nri Chukwu Nna, ọ ga-abịaghachi ọzọ n'ebube ya ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ikpe, onye ọchịchị ya na-enweghị njedebe. Ekwe na mmụọ nsọ, onye nwe anyị na-enye ndụ, onye si na nwa pụta, onye a na-esekpụrụ na-etokọdo ya na nna na nwa, onye si na ndị amụma kwuo okwu. Ekwe m n'otu nzukọ nsọ Katọlik na Apọstọlik, ekwupụta m otu baptizim nke mgbaghara ndụ. Ana m atụ anya mbilite n'ọnwụ ndị nwụrụ anwụ na ndụ ụwa ga-abịa. Amen. Ekpere nke ndị kwelụnụ, ka anyị kpee ekpere maka nzukọ nsọ Katọlik gazuru ụwa niile, na ndị ndu ebido na popu anyị, bishọp anyị, ndị ụkọchukwu na ndị na-agbasa ozi ọma nke Chineke, na ndị na-alụ ọtụtụ ọrụ n'ụlọ nsọ nke Chineke, ma ndị na-enyere anyị aka ekwe ukwe, ma ndị na-enyere anyị aka agụ ihe ọgụ, ma ndị na-enyere anyị aka ese ihe onyonyo, na ndị ọzọ niile na-alụ ọrụ na nzukọ nsọ Chineke. Ka Chineke na-agọzi anyị niile, na-enyere anyị aka, na-agbazili anyị. Anyị arịọ gị biko dị nwe anyị. Ka anyị kpee ekpere maka ndị nọ na nsogbu, ndị agụụ na-agụụ, ndị nọ na nyanya, ndị nọ na mwute, ndị obi na-agbawa. Ka Chineke bịa kasie ha obi, welụkwazị ọgwụgwọ nsọ wee chọọ ha mma. Anyị na-echetakwa n'ụzọ pụrụ iche nwanne anyị nwaanyị Benedict Ezisi, onye nọ n'ụlọ ọgwụ ogologo oge wee ruo ugbu anụnwa, wee na-arịọ ọgwụgwọ nsọ nke Chineke n'isi. Anyị arịọ gị biko dị nwe anyị. Ka anyị kpee ekpere maka ụmụnne anyị niile ndị na-alụ n'ụlọ ọgwụ, ndị nọọsụ, ndị dọkịta na ndị niile na-alụ n'ụlọ ọgwụ. Ka Chineke onye fụrụ anyị n'anya nọnyekwa na ụmụnne anyị ndị a niile n'ọmalịcha ọrụ nke ha na-alụ. Anyị arịọ gị biko dị nwe anyị. Ka anyị kpee ekpere maka ezinụlọ anyị dị iche iche, ezinụlọ ndị ụka ndị Igbo niile ebe ma ebe anyị anọ na ọkacha ezinụlọ ndị Igbo ndị na-aka ụka na St. Fortunata, ndị na-aka ụka na St. Clement Pope, ndị na-aka ụka na St. Paul's, ndị na-aka ụka na St. Benedict Bonaventure, na ebe ọbụla ndị Igbo na-aka ụka n'ụwa zuru ụwa gaa gburugburu. Ka Chineke onye fụrụ anyị n'anya weta mmụọ nke ịfụnanya n'isi anyị niile, wetakwazi ngọzi ya n'ezinụlọ anyị dị iche iche. Ka nkụzi nke Trinity bụ ịdịkọ n'otu nke atọ n'ime ofu dị ngọzi, ka ịdịkọ n'otu n'ụwa bịa tọọ mgbọrọgwụ n'ezinụlọ anyị dị iche iche. Anyị arịọ gị biko dị nwe anyị. Ka nata eze isi ana onye Chineke ebumnobi ndị ọzọ. Anyị na-echetakwazị ụmụnna anyị ndị niile arapụrụ ụwa anụnwa ọzọ: Moses Chiemeka Okorama, Justina Odegbua, Anthony Chibunna Okeke, Ifeanyị Nwachukwu, Azọrọ Njọkụ na Leonard Nwalozie. Na-ayọ ka Chineke nabata mkpụrụ obi ndị a niile na ndokwa. Onye nwe anyị ewerego ọtụtụ ebumnobi anyị, mkpa anyị niile wee gosipụta gị n'ụzọ pụrụ iche. Anyị na-ayọ ka iche ntị n'ụlọ anyị ma gbuola anyị mkpa anyị niile karịa ka anyị pụrụ ịyọ gị site na Kristi onye nwe anyị. Amen.
rịọbanụ ụmụnna m ka aja mụ na ụnụ na-achụbụrụ ihe ga-asọ Chineke ji ike niile nara nụ. Dị nwenụ Chineke anyị, biko gọzie onyinye ndị a anyị bụ ụmụ odibo gị na-ebutere gị, were ya mee ka anyị site n'ịkpọku aha gị ghọrọ gị aja dị ebighị ebi. Ayọrọ nke a site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị na onye lụnọ welite n'obi enu ka anyị nye n'ụdị nwenụ Chukwu anyị ya ekene. O kwesịrị ezi bụrụkwa ihe ziri ezi na-azọ ndụ na anyị ga-enye gị ekele oge niile na ebe niile. O nna dị nsọ Chineke ji ike niile dị ụwa tụ ụwa, gị na otu nwa gị na mmụọ nsọ bụ otu Chukwu, otu osebụrụ ụwa, ọ bụghị otu nke otu onye, mana ọ bụ otu nke onye na-atọ dị otu dị ngọzi. N'ihi na ihe ọbụla nke ị gosiri anyị kwere banyere otuto gị, otu ihe ahụkwa ka anyị ma banyere nwa gị, banyekwara mmụọ nsọ, na-amaghị nkewa na ngụbọsị ọzọ, ka ọ ga-abụ na ekwupụta ezi Chukwu debebe, a na-esekpụrụkwa ịbụ onye nke ọbụla n'ụdị ya, na-esekpụkwara ịbụ sọ otu nke Chukwu n'onwe ya, na-esekpụkwara ha n'otu nke ebube ha, nke ndị mmụọ ọma na ndị niile n'ikere na-eke n'igwe na-eto mgbe niile n'ukwe na-asị: jupụtara n'eluigwe n'ala, Hosanna, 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 Hosanna n'elu kasị elu. Ọ dị ngọzi bụ onye bịara n'aha Onyenwe anyị. Hosanna, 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 Hosanna n'elu kasị elu. Nna ịdị nsọ ezie nsọ gị na-edo ihe dum nsọ, anyị arịọ ka ido onye ndị a nsọ terukwasị ha mmụọ gị, ka ha wee ghọrọ anyị arụ n'ọbara nke Onyenwe anyị Jesu Kristi, onye bịara tupu edunye ya n'ọnwụ, nke o jiri aka ya wee nara. O were achịcha nye gị ekele na otuto, nyawa ya nye ya ụmụazụ ya, sị: naranụ nke a, rienụ ya unu niile, nke a bụ arụ m nke a ga-eduru nye maka ụtọ. Otu akwa ka o si mee mgbe ha richara nri anyasị, o buru iko mmanya nyekwa gị ekele na otuto, bunye ya ụmụazụ ya, sị: naranụ nke a, ṅụọnụ ya unu niile, nke a bụ iko nke ọbara m, nke ọgbụgba ndụ ọhụrụ dị ebebe, a ga-agba ya n'ihi unu na n'ihi mmadụ niile, ka e were gbaghara njọ. Na-emenụ nke a na ncheta nke m. Ka anyị kwupụta n'ihe omimi nke okwukwe anyị na-eme ugbu a. Nna, na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị, anyị ebunye gị achịcha nke ndụ na iko nke nzọpụta. Anyị na-ekele gị n'ihi na ị kwere ka anyị dị mma ikwuru n'ihu gị na-efe gị. Anyị ji ume na-arịọ ka anyị bụ ndị na-anata arụ n'ọbara nke Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Nna, cheta nzukọ gị gazuru ụwa niile, menụ ka ịhụnanya gị jupụta ya. Gọzie Pope anyị bụ Francis na Bishọp anyị bụ Nicholas na ndị ofe ọlta gị niile. Chetakwa ụmụnne anyị ndị ji okwu wee gaa n'ezumike nke ọnwụ, kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebube gị. Biko meela anyị niile ebere, ka anyị soro Virgin Maria dị ngọzi, nne nke Chukwu, na ndị apọstọl na ndị nsọ gị niile, ndị mere uche gị na wee keta ndụ ebebe.
ka anyị sorokwana ha na-eto gị na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. Ihe niile kere eke na-eso ya bụ Kristi na-esikwa n'ime na n'aka ya na-edekọ n'otu nke mmụọ nsọ na-enye gị bụ Chukwu nna ji ike niile nsọpụrụ na otito niile site n'ụwa ta ụwa niile. Ụmụnna, ka anyị were n'ụlọ ebere na onye nzọpụta anyị kụziri anyị were gbakọọ Chukwu nna. Otu obere afọ ka ọchịchị uche gị n'ụwa esi nye n'eluigwe nye anyị taata n'ike ụbọchị anyị, gbara anyị mmehie anyị ga dịka si gbara ndị mmehie anyị, ekwela ka ekwenye na nranye ma zọpụta anyị n'ajọ ife. Zọpụta n'anya anyị na-arịọ gị osebụrụwa n'ajọ ihe niile, were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị, ka zọpụta anyị niile na njọ oge niile. Anyị were gbanahụ nsogbu niile, were nchekwube dị nsọ na-atụ anyị maka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, onye gwara ndị apọstụl gị, udo ka m na-arapụrụ n'udo nke m ka m na-enye unu, elekwa n'anya na njọ anyị, kama lekwasị anya n'okwukwe nke nzukọ gị. Nye ya udo na ịdịkọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ, gị bụ onye dị ndụ na-achị ebe ebe. Udo nke ose bụrụ ụwa dịrị unu mgbe niile. Nyerịta n'onwe unu wee kene nke udo. Ụmụnne m na Kristi, na-enu nwa atụrụ nke Chukwu, na-enu onye ahụ na-egbochapụ njọ nke ụwa. Anyị niile nwekwa onye isi ọma bụ ndị agbọ n'oriri nke nwa atụrụ Chineke. Inwe nọ etosiro nke ịbata n'ime obi ma mkpụrụ asụ okwu na mkpụrụ obi m ga-adịrị. Ka arụ n'ọbara Kristi chekwaba anyị niile wee rue na ndụ ebebe.
an act of spiritual communion. My Jesus, I believe that you are present in the most holy sacrament. I love you above all things, and I desire to receive you into my soul. Since I cannot at this moment receive you sacramentally, come at least spiritually into my heart. I embrace you as if you were already there and unite myself wholly to you. Never permit me to be separated from you. Amen. Ka anyị yọọ ayịyọ. Chineke nna anyị na-ekwupụta ịdịkọ n'otu nke atọ n'otu dị ngọzi dị ebighị ebi. Biko mee ka ihe omimi nke a anyị natara wetara anyị nzọpụta nke ahụ na mkpụrụ obi. Anyị yọrọ nke a site na Kristi Onyenwe anyị. Amen. Ana m echetakwalụ anyị niile na dayasis ka nyela anyị nnukwu ohere iji welu na-abanye n'ụlọ nsọ Chineke ikpe ekpele. Ọtụtụ ụlọ ụka na-emepe ụlọ ụka ha for 1 hour, ndị ọzọ na-emepe 2, ndị ọzọ na-emepe 4. Ya bụ ndị ga-enwe ike bịanwu na St. Fortunata, ha na-emepe ụlọ ụka ha na 8 mechie na 9 kwa ụbọchị ọbụla. Ndị o tekwara n'aka ebe ọbụla ị nọ kpọọ parish nọ gị nso ka ị rapụ ịgbata aka n'ebe Chineke nọ, so that there is blessed Eucharist ọ dị mgbe niile n'ụlọ nsọ Chineke. Ị nwere ike ịbata bịa nọrọ ala kpee ekpele. Anyị na-echetakwazi ndị ebe anyị ndị niile na-eje ụka na St. Fortunata ka unu cheta na aka na-enyekwa n'onyinye. Ya bụ onye nwere envelope, ị nwere ike ipostu envelope gị to the parish house. Ị nwere ike ipostu envelope gị, envelope eji enye onyinye to the parish house. Anyị na-ekenekwazi nwanne anyị nwaanyị Veronica Anụfọrọ, onye wetara anyị flawa nke Pentecost, flawa anyị ji wee dozie n'ụka. Anyị na-asị ka Chineke gọzie ya.
na-asịkwazị ka Chineke gọzie unu niile. Chetakwanụ na anyị ka na-enwekwa Morning Mass na TV, Net TV, mgbe ụbọchị ọbụla wee luo mgbe a ga-emepe unu ụka. Ya bụkwa unu na-echeta ya Monday through Friday bụ 11:30. Then ụbọchị ụka ọbụla ọ bụkwazị na 4 o'clock na Net TV. Ọ bụ na nchetara ọfụma, ndị nwere Verizon bụ channel 48, channel 48. Ndị na-eyuzu Spectrum channel 30. Then ndị na-eyuzu onwe another one a na-eyuzukwazi nke dị ka channel 38. Ọ dị nke nwere Optimum channel 38. Ya bụ anyị nwere 48, 38 and 30. Ụbọchị ụka ọbụla 4 o'clock ka anyị nwee ike na-enenekwazi wee na-agba onwe anyị ume wee na-echelu ụbọchị a ga-emepela anyị ụka. A na-asị ka Chineke gọzie anyị niile site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị na onye lụnọ. Ka Chukwu ji ike niile gọzie unu, Nna na Nwa na Mmụọ Nsọ. Na-abanụ misa gwụsịgo.